la marca ya moye. Ade go. Jojo. Papa. Ke na za ni meni. Bia. Ba Peter bupu mmadụ ntị, ma onye tụta ntị ya. Ntị ya. Oh. Oh, Philip. Shut up. No man. Philip radio. Ewu. I got to get married. My Bible. All titles to Tantia. No man. But Jesus na ko bom mini. E na o ma ze. E mo na anya ogba. About college. Idiot. E maro emeche kpowa ya. Na mo Bible na ajumonia na bia akuzi Bible. Fugo na mo ye karịa gị idiot. Agwa ngị na mmụta nkuziere gị. Onye na anya ogba mgba Clifford. Ewu. Oge ndị agwa gị na mma amụkwa Bible akwa mbọsa ana m amụ anya abalị. Francis Damin Christ na bịa akụzi m ihe. Onye ndị nna amụtaga nna akụzi gị. Ajọ gị ife ndị na-emegasị na Jericho na Damascus gị taa nwere nke ịma. Ewu. Idiot. Mọkara m ihe ji oru ego kwan. Ka nna amụ mụtachaga nna akụzi gị ewu. Anụma. Hey, honey. Sir, sister in class. One name limit Chineke. Welcome. Oh, di beribe ma ahụ. Ya ahụ lụrụ sọ dị. Isikwa Megan. Ọ chọrọ ịdọ ọkụ mmụọ. Mo siri ya kem siri ihe ka m nọ n'ishishi ka m shikese. Ana m agakwa ịmụ Baịbụl la abalị. Ma afụwa. Ihe ọbụla ga-emekwa ka eji ọkụ mmụọ Holy Ghost fire. Ọkụ mmụọ nsọ gbagbuo ya ahụ. Onye m bịara na amụ nnọọ. Eto nya akụzikata anyị. Nwaanyị kwa na ọla eti ekwu uche. Ya ka anụmanụ ikene gị. Oh, what a great happy. Guy, come on. Come on, Bible. Tata buta. Tata punya mwana apa mu yourself. Una na wali, una jo una mwana mwainga. Okay. Ngambia kwa kama Cambia. Alo gemu. Musipani ike. Cambia. Joseph. Ha passage by isi we mata. Isi asono. Ndajo mwana. Tata buta uya futu. Mo Bible. Una amu ka luna to na amu. Ndala. Mo Bible. Jini no zini meme. Chelo iya fuju anya. Hey, ni na mpoto bi. Hey. Usini Oh, grab on. Police. Ai tá. Chelo. Anya ma afu bonka. Sabe din je gomugo. Da jana ma mu ti beni ya kuziri mu. Amna ma mu ka na mu. That's smart. Oh, this way to work. Now this man. You are under arrest. Yes. Secretary said, touch not my prophet and do my person no harm. Iye nka kwesi. Mariana. I think we're 5-5. Brothers and sisters have put your heads together and know the word. Yes. Okay, you are under arrest. Move. Queen Elizabeth is here. My transaction. Yes, huh? Okay, let's go. Oh, yeah. Move. Christiana. Christiana. Oh, won't have night vigil. Some cage. Ije se na nka ụfọdụ na. Na ebe. Ije se na nka. Ona ebe I nwere ụlọ. Kedu ihe ọjọọ dị na nwanne nwoke nwaanyị n'ime Chineke? Bịakwute nwanne ya nwoke n'ime Chineke. Ka atụgharị uche na akwụkwọ nsọ. Ọ bụla ji ihe dị ya na. Ihe na-emegbukwa anyị. O ngi nwakwu. Jesi ibe m bịa bichiri. Bed nji ego m wee ego. Ihe ịma ha eme ka onye ọzọ na. Ifere eme. Bed mara ka esi eme. Ifere eme gị. Onye ka nwere ọnụ ọkụ. Anwekwa m. Ị ka nwere ọnụ ọkụ. Bed nji ego m wee ego. Kibia hekelu n'enu. Chiriko, amakwo na ụzọ dị n'azụ n'ebe. Ha? Ogini ka ị na-akọkwa? Afọkwa nwoke ahụ. Ese gịnị? Ị na-akọ ibe ọzọ polisi. Naba police Elisa. Kedu onye gị na-abụghị ịbanye? Police Elisa. Soro ya banye mebe na Ọ nweghị enu ga-eme onye Chukwu te mma. Nsegi reboot. 5-5. Fuge fe na gwa. Ịnwa na nwa. Jedulu ti onye ọzọ.